nnọọ. Igbo, nwa m arị m nwụọ. Ahụ maka gị n'eziokwu. Apụtala ihe ma ọwa ahụhụ ahụhụ ka m gidere ji ero were mmanụ ote were ahụhụ tezuo onwe m ahụ ihe hụrụ ọkwa ahụhụ agala ele m anya na-esi ezere m ọwụ ihe si anyị n'ọbara. Dede nnọọ. Mgbagịkwarakwa ike dị ya. Mama, ee, mgbe m tere eze ahụ sichiri ike. Eziokwu. Nnọọ. Ee, hey, abịapụla m gị n'ụlọ. Mgbe ọbụla isi na-esi ọla anụ m nga m na-aje mmanụ m ji ya n'ọkụtụ m ji ya n'ihi. Hey, je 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 je. Igbo, Igbo, na too funny. Yeah, ọrịgo ọsịsọ? Yes, yes, yes. Hey, hey, nwa ekwughị oke ọ dọrisiri adọrisi. Igbo, ihe abụrụ traji dọkasị adọkasị. Are you getting me? This is called swag. Swag? No, swag. Yeah. Swag. Otu a ka esiri mee ya from the factory. Okay? Maka Chineke aga m alarụ ụda ndị nke m dorisie ya ebe ote na-esi ihe. Uwe m niile aga m ede aka ote dorisie ya arịa ote eke. No, you cannot do that now because you are not the producer. Otu a ka dọrọ esiri mee ya. Okay? Ee, bekee wa agbara. Chineke bekee wa agbara. Ha nụcha uwe m ya n'ọrụ ọrụ ihe ọma ha bịa dorisie ya dodesi ya oyi. You know you're funny guy. I don't want to waste my time with you. I'm going out. Ede biko ewuli iwe before ga kpọrọ ama m na ije nọgụ n'ụkwụ. Ụnụ mana ụnụ wụ ndị nganga. Onye m jita agara jeta m esi m ụmụ dibịa ekwe saịdị ebe eze anya kudo wee na-agaje abịaje ụmụ njọ saịdị obere ekwe pụtawa ụmụazị ebe ka ọnụ ndị a na-achụ oge nnụnụ na-enweghị ihe ha na-arụ mgbe ọla anọ n'ime ọza nnụnụ nhụtọ ha ha na-akọrọ m sọ na ha nọ mgbe ị na-aga kwọnwụ kwụrọ nwa ote gbafee asị onye kwọ gị ime Samson obi nwa ọ bụ ya kwọnwụ kwụrọ nwa ote kụrọ gbuji ote gafete ote nsị mbịarala mbịa bịa hụnwụ maka o teele m tụbara anya ịhụ. Nnọọ nnọọ olu gị lo mgbe ọma. Enweta na-emecha m n'ime ahụ mmadụ. No problem. Go ahead. You are my brother. Go ahead. Dede anụrụ m sụtọ asị ha sị ebughị nọ n'obodo oyibo asị ihe na-arụ ọwa atọres. Igbo, ọ bụ ihe m na-anụ ndị mmadụ a na-ataga mụrụmụrụ mgbe ọla a na-ede mụrụmụrụ sa m bịara m jụọ ọṅa maka adị m alaiki ikwu asa asịrị ka m nụ m n'ọnụ họs. No, listen, it's not actress, it's an actor. I am an actor. Nwoke atụwa fim ọ bụrụ an actor, ọ bụrụ nwanyị an actress. Okay? Otu onye atọ. Yes. Otu nwaanyị atọ actress. Yes. Anwụọla m. Nwanne ga skuul amaka. Eziokwu asị mechara m asị ihe mma m nwere ego zụrụ ya m n'elementrị. Asị ihe a zụrụ ya m n'elementrị m gụkọrọ otu ị na-agbọchi bekee n'ụda. Ọ gwawa otu m ga-esi na-agbọchi. It's not late. You can still go back to school, okay? Ọnwụnụ na nka na ọnwụnụ m ọ charịba bed. Mgbe m na-aga na skuul ọwa Adolphus Education ọ ihe m nwetara ike ịgụta mgbe bren kpochie n'elu ihe ọdọ m ga-amụtali ahụ. Adolphus? Skuul ndị okenye ma asị ihe na-akpawa Adolphus Education. Igbo, not Adolphus adult education, okay? Adult education is you can still go, no problem. Okay, ngwa dede. Oh my God, this guy is too Dede, never the mind. Never the mind. O nwere o nwekwara n'ihe m chọrọ ịgwa ọ na-anụ m ọkụ n'obi ịgwa ya. Okay, so go ahead. Dede, ị ma atọ n'ụnụ na-arụ maka Chukwu anụghị m ya o anụghị m ya machi otu nne si arụ atọ na ihe onyonyo maka Chukwu m na ọ naghị atọ nga aga ịgbaka atọ dede m awụ m atọ amụrụ amụ ọbara atọ nọ n'ime m ihe ejiri mkpọ m ụwa ọbara atọ maka Chukwu mmere gị atọ dedele demere m obi mmere gị atọ ga-agbaka atọ dịka ụdị ka ndị mmadụ bịa ha na-emedisi onwe ha ịmakwa ụdị atọ nwụ ọwa atọ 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 commandos commando na James Bond. Ekelie m ekelie m ekelie m ya ọwa ọnwụ gị ị chọrọ ọnwụ ka ị chọrọ ndụ ngwa na-abịa na-abịa ihe ka m ga na-agwa ha ma m na-ara na-abịa na-abịa ọ bụ ote m mmekeliri Nwachukwu. Fiọm! M sentọ aka m hụlalụ mbịa pịalalụ ote ka nga nga ede nwanna nwere pịalalụ m pịalalụ ya na-abịa, ya na-abịa, ya na-abịa, ya na-abịa, mmago ote ka m ya ote nja nlere anya elu ote m hụ mmụọ ele ahụ ya arampere ndị ukwu arampere ndị bụcha bọmbụ ha na-aga, ha na-aga, ha na-aga ote mbịa ote e mbịa mbịa kwenchọ nkwenchọ na ha ote kwenchọ desi ote nnọ na-elekwenụ ha na-ele m, na-ele ha, na-ele m ndị ote ha lem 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 iwe bịa m na mkpụrụ obi ote asatọ ngwụ ngwụ ha tam sa helewi ya wụ command m were ote were bọmbụ ote gịnị na ya n'ekiti ote m ligre here mbịa ote mbịa ote bụbụ ihe ote ya wee egbe ha bịa m ligre ha bọmbụ ote mbịa ahụ basilang na ha aja si nga were ha bọmbụ ote taa ya eze ọkụ apụrụ maka maka ọkụ ga-apụrụ kpọm kpọm dangerous mma wee egbe m aka njide ote lekwa ha ka ha na-aga n'elu ndị ote bịa kwa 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 hei wee wee commando jam Jesus. Na ntị gị isi m otu okpu m okpupụ okpuru mkpupụ na-adụkọsị ọwa okpu mkpupụ ọwa okpu m jiri chekwara onwe m ndị ote echiri ụkwụ m na-abụ elu m na-abụrụ ha otere ote m were nwa ote m ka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  kpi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  I go kill you, man. Me, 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 mgbe ahụ n'ọgbọ ote nkirịta ote asatọ ngwụ ọbara bịa si m nwere ike ihe Isaac awa m nga ọbara na-awụsịta nga ma ọwụ adị otu ọbara si mere m n'olu m na-agazi m na-eto ụkwụ anwụrụkwa m anwụ o ọdụkwasị anwụrụ m anwụ ihe akwa ka m ji marị ahụ anya m na-aga m na-ete ụkwụ ote ka ọkụkọ m ụkwụ nje m na-aga ote ka birija m agote agote maka Chukwu. Imo, this atọ atọ siga ọ bụrụ nke na-achị nke ga-egwọ high BP, atọ na-achị high BP. Thank you. Ihe m sị gwa gị sị mụrụ m atọ ihe m ga-anụgbuole m ndị mmadụ na mụrụ m atọ. Igbo, this year, this year, this year, this year, atọ abụrụ oh funny one. Baby, ọ bụrụ nke what do we have here? Oh, my honey, it's my brother. He just came to Hi, visit me. Hello. What is the problem? No, no. What is no, no? Asị m saa na abịaruole. What is it trying to say? What is Imo, una Imo, pianare? Kek, what is your problem? Please don't insult my wife, okay? Nwunye m pụtara ofu onye pụtara ebi sị daalụ no unu abịala. How many of them ka sị bịa ebe a? Unu erutela o. No, no. What? Una erutelo. Come What is on, that? man. Imo. Dedo ọkwago so iso ọkwago daa ka ị gwara m sị m sị m sị sụ otu atọ. Yes. Otu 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 nwoke otu onye otu atọ Otu nwoke na otu nwaanyị otu atọ ha karịala mmadụ abụọ ọwa atọ sis. Did you bring your brother here to insult me or what? No, no, baby, no, no, it's not like that. It's not like that. I'm sorry. Imo, be careful. This is my wife. Ihe nwunye m dị. Anwụrụ m o. Ọ nwunye m, yes. Ara ihe ọnya n'ukwu dị ka taya. What? What's he looking at? What? Anwụkọrịbelenu m nke ewe ọnwụ What is wrong with this guy? ka ewu tu taya. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you, there will be no us. I and Sister Mangi, we put hands together to say thank you very much. And we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube. Type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Good Friday, every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we will keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel, you know, feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.